Igbo ndị ọma na-ege ntị ekene m unu asị m nke echi ya zelu aka mbụ onye nke gị Maazị Onyekachukwu malute na njem anyị bụ ihe mere ka Igbo dị n'otu ka Igbo hụ onwe ha n'anya ka Igbo na-ebi ezigbo ndụ mara na ị na-eme omenala ma ị na-eje ụka ma nke ọbụla ị na-eme ibi ezigbo ndụ kwụwa aka gị ọtọ bụ omenala Igbo anyị wee na-ayọ onye ọbụla biwe ezigbo ndụ ya emegide na nwanne ya onye emegide na mmadụ ibi ya wee na-ayọkwa Chukwu sị nke ọbụla bụ mbọ onye Igbo ọbụla na-agba bụ ezigbo ihe ya gaziere ya ọpụpụ na mbata anyị ka Chukwu okike chebe anyị ọpụpụ na mbata anyị ma weta udo tọrọ atọ na agamnihu na ala Igbo be anyị ise. Okwu anyị ji wee bịa taa maka okwu anyị na-ewetara Igbo leaders niile ọ kachasị ndị gọvanọs ewe na ana Igbo wee na-asị n'ọnụ a ka m ji maka ya bịa taa wee na-ayọ unu na ihe emebigo ihe mebiri ghasazie aghasa to the level na olugo ebe unu a ga-alụ ọrụ na ọ bụ na unu fere ịrụ ọrụ a this time around na amaghịkwa m mgbe ọzọ a ga-alụ ya unu na-aya ka ọ yiri si ada na Naịjirịa ọ yiri na-ada na mba ụwa niile unu afụ na-ewe ike in the year 2035 2040 2045 ewe ike werozi ihe eji ọ yiri eme mana lotekwa na ndị mgbago ugwu na ndị ofe mmanụ okworo ọda mineral resources ha ga-eji wee sustain nke ha na ha egwu kịta anyị na-amahọ maka ya uche onye ọbụla dị n'oyi lote na ụzọ arụrụ ewe ruo Niger ịmara ihe ebumnobi ha mana be anyị ụzọ relu nke gabugoro aga na-adịchakwa odi ma mma sef ka a bịakwara na-ekpekefche igwe niile dị na ya gbaa gburugburu kpokefche igwe dị na ya kpofu ya ekpofu ịfụ na olileanya ịlụ dị adịghọ dị nọ na-abịa kwatafụ nke ndị ọcha lụbugoro alụ na amara m ihe obi gị na-agwa gị wee na-ayọ unu abụ ndị gọvanọs ka unu gbaa mbọ ka edozie ebe anyị ka unu ga-esi wee dozie ebe anyị bụ unu mana oyi avreji Igbo manụ ọbụla chọrọ ibi ezigbo ndụ onye Igbo ọbụla kpatara ego na-eri ego ya n'ọnụ ọ bụrụ nke a na-aba ndị Igbo adịghị eme akpa ata aja ha na-eme nke ọ na-aba ha na-eme na-afịa ya wee sio unu fụ na ụmụ Igbo be anyị na-ego ana na Lagos go ana 300 million kpochie mmiri rụọ ụlọ nke ọ na-abụkwa anọkatakwa asị na ọna industrial area ka ha rụ ya ma ọ nọọ ebe a mapụ for something else abịa kwalie ya wee na-ayọrọ ọ bụrụ na unu nata na be anyị dozie ebe anyị ka unu ga-esi mee ya bụ unu pụta na steeti ọbụla gọvanọ ọbụla pụta chọọ ebe well level land chọọ ebe space dị na-anọrọ n'ime taụn ebe gbakọchara agbakọ jiri akụ dozie na ebe a kọọ ya flawa survey ya tinye the social amenities need wee road network lee ebe out then survey mara ụdị unu ọ ga-ebu ebe ga-ebu skyscrapers unu eme ya n'ụdị na mapụ that area chinakpa gọọmenti ọ bụrụ mbite ego ka unu ga-ebite unu develop ebe a mapụ ya out see plan otu ọ ga-esi wee dị unu elewe ụfọdụ a na ebe a unu lee ụfọdụ unu eweta ego from ego unu letara that place ruo mansions unu nwere ike si side a na ọ ga-abụ 10 story building onye ọbụla goro ebe a ma nụ less than 10 story building ewe ebe nke ọ bụ 5 ka ọ ga-ebu asị na ebe a ga-abụ sọsọ 5 story building ọ ma ndị less than 5 story building ime apụcha ebe anyị wochie structure ọsọ gbagote na onye abịa na-edozi obodo kemgbe unu mechie ụta ahụ na aba ya afa ọ bụ na unu amara unu ga-abụ na abịakwute m nye unu afa ebe a bụ ebe ndị ọma ewe ebe ndị ọma area ewe ebe ndị ji ego area ewe ebe ndị bụ mmadụ just were afa bakasị ebe ndị Igbo chọrọ ihe ebe ihe garara ọnụ ime apụcha out idosa na ebe a bụ 500 million idosa na ebe a bụ 1 billion ụmụ Igbo ga-ege ya ihe ha chọrọ ịnụ bụ na ebe a wee value ịmakwa ebe mbi ịmakwa steeti mbi ịmakwa saịdị mbi ọ ihe ụmụ Igbo na-eme dose nke a 500 million a plot dose nke a 1 billion a plot onye fili enyi ya ji ego ya bịa goro then unu eme ya ewe enabling environment mee ya na ụdị na ya ga-ewe group gọọmenti ga-akwụwa to the level na ọ bụ na ị ga na ọ bụ na ego kọ gị ma ọ na-echọghọzi ya na ị na-idiri ka ya ga na gọọmenti elekwa ya okwere ego gị nyeghachi gị ime ebe ahụ o wee value ịfụ na ndị be anyị ga-ewelu speed wee kwonata side a emechaa ya unu bịa n'ebe ahịa awe ụmụ ahịa
ga-eto ogologo, ahịa ga-aba uru, ahịa ga na-ebute ndị mmadụ, edoziche eweche plans dị like this mee ya na steeti ọbụla, ịfụ na be anyị ama mma, ndị mmadụ ebido batara. Maka ndị be anyị na-arụcha ya ha na-arụ na Lagos, na-arụcha na other places, mgbe ụfọdụ na ha lụsị ya agwa gị na industrial areas, a ga-agwa gị na ebe ha gola na 33 line ka ewere ebe a na-adị ewe ọkụ ewe, mana ị mara na industrial areas nọ maka ya ka eji wee tie 33 ebe a. Mgbe ha ga-achọ ka ha bido yuzu ebe a lụọ industries, abịakwa kpocha ya nụ na akwakpọkwa na ndị Igbo na Lagos, nke aha adawa. Ndị Hausa na-abịa emeche biznes side aya, ha mee biznes nye ha ga-eme ụdị ego ọsọ ha leta ha ma ngoro ka ma ofu mkpụrụ space ya bụrụzie nke igoro ụlọ, ha dị akwụrụ ụgwọ ụlọ fara ahụ n'ime trela gba ego ha n'ukwu vuri ya na negoro. Dangote bụ richest man in Africa, ebe ọ kacha ele simenti ya bụ na Lagos. After Lagos, ebe ọzọ ọ na-ele ahịa bụ na East, ewere ndị ọzọ ke East ego ngwa ahịa, mana ewere ebe Dangote welu even warehouse na side ahịa. Mana ọ bụrụ na onye Igbo ga-ewe biggest warehouse na each city obodo the state, each city decide a. Mana Dangote were ka ma ofu ebe moto ya mebiri ọkpụsara ebe a, ọ tịrị abịa kpụpụ ya, ma nke ga na ebe a lekasịa, ọ chọọ dị iti ya side a. O nwerebeghị ebe ọ lụrụ sị gị na ya lụrụ nke a, ma ọ na ebe ndị ọrịa na-alalụ, ma ọ na ọ tịrịla paakị ya ndị be onye n'iti na ọbụla ga-eyihe gị shishi ọ dị eme ya. Now ọ bịago n'ahịa fụ ka obodo si adagharị, fụ na ewekwa ike na next 2040 ahụ, ndị 2040 na-ewe ike wozi ihe na-eme side a, maka egburigo ebe nke a, o buru biznes ya na Ghana, buru biznes ya banyecha ebe ndị ọzọ, ndị be anyị ka na-atụkpu isi na Lagos. Then ọ bụ na unu bụ ndị Eastern Governors doziwo ihe a, doziwo ya, anyị achọwa ihe contracts maka idipin seaport dị side anyị. Ewe ndị Igbo ji ego ọ ga-abịa ihe ya as contract, ha were ya, ha mee ya, ha mesịa ya, ha rọnụọ ya for so time, then ha wochere ego ha hand ya over to government. Ewe ndị ji ego ga-eme ya, unu asọpọtụ ya, ọkụ ya dị ga-eme ka ba anyị gaba n'iru. Ebelieve m na ọ bụ na eme ya otu a na ọ ga-adịrị anyị na mma, and anyị agaghị echefu unu be ndị mee ya, maka na ka onye si eme ka ekwesị akpịa. Lotekwa na nka na-ekwusị udo dịrị onye ọbụla chọrọ udo.